ụmụ Igbo ekenekwa m unu. Nna o nwere vidio nke nkilisi kịta ya nsị na ọ bụrụ sọnsọ m ga-awọchi vidio. Achọrọ m kwunsulokwu mgbe wọchi ya vidio ka ọ na ofu ụdịga confusion ụmụ Igbo bazi n'ime ya nke ikpeazụ. Kilee ndị vidio first emetara ndị akwụkwọ njọrọ ikwu. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. We are in Makkah now. You can see we are trying to perform our Umrah now. Right here we are with Sariki Hausawa, Imo State. Alaji Awal Baba Sule. Ndewo. Onyeze yarela gị mma. Onyeze biko eloji ị nwere iji ndị Imo gbasara ihe anyị mega taa. Anyị abịarụla ala nsọ bụ ala Mecca. Anyị si Medina yo Mecca n'abalị a. Anyị abịakwa n'ebe a ga-ekpe ekpere udocha n'ala Imo. Bịakwa n'ebe ka udocha na Nigeria. Bịakwa na onye isi anyị ekpere wụ Senator Hope Uzodimma, Governor of Imo State. So n'ike nke Chineke anyị agbakọla ọ gwara ya bịara ikpe taa udocha n'ala Imo, udocha na Nigeria. Amen. Ndewo. Onyeze ọ ga-arịla gị mma. Nwanne m nwoke Ibrahim Bello, elee ihe ị nwere ike iji gọvanọ anyị na ndị Imo? Ihe m chọrọ ikwu ihe ọma kacha ihe ka gọvanọ mere anyị. O ji weduga anyị ka bịa kpee ekpere yọọ Chineke ka udo bịa n'ala Imo, bịa na Naịjirịa niile, ihe niile ka ọganihu na-abịara anyị, ka Chineke zaa ekpere anyị niile. Jazakumullah khair. Nwanne m nwoke lee oji nwekwa n'ike iji ndị Imo na ndị Imo lega anyị na gọvanọ anyị Hope Uzodimma. Enwere ike isi ha aga hapụta pati anyị nọzi Mecca and major team anyị kwuru bịakwa na nga dịka ba Prophet Muhammad Chineke jidara eti ya na onye ọbụla bịara nga ekpere ọ ga-anapụta. So dịkakwa na ba ishikwe adati ihe wee kọl and the call ahụ ị gaghị nshi Chineke a ga-esi n'elu nye gị kọl ahụ ọ ga-esi tru somebody kwa Chineke shishi tru Senator Hope Uzodimma anyị enweta ọwụ anyị ga-eti ya ihe ahụ n'ọchụ ka Chineke mesiri ya second term even ya third term ya wee president as far as o nwere the mind almost 200 people I get be like how much Chineke help ya. Amen ya Rab. Amen. Hello, my people who have let us say hello and say little prayer to our Governor Hope Uzodimma who made this possible for us. Yeah, Bismillahirrahmanirrahim. Amen. Almighty Allah bless him, bless his family, bless his generations. Amen. Make peace reign in Imo State. Amen. In his tenure, you have more blessing. Amen. You have more Rama. Amen. And Almighty God, in all mercy, increase the Muslim. Hey, ọkụna afọ ihe na-afụ. Kekwanụ mgbe anyị bido mebekwa Igbo Muslim ka nna chukwanụ. Ọkụna ofu n'ihe niile na ndị Fulani bandit na-atụbachi ime n'ala Igbo na amụrụ na-afa mpụtasị tonitechago. Ọkụna afụ fana adịpụta. Before you know it na achọba ime election n'ala Igbo, ihe ga na-adịta n'ala Igbo bụzi enwezie Christian governorship candidate, enwe Muslim governorship candidate n'ala Igbo. The same confusion now na-afasa akpuchi aka clock azụ na Nigeria. Before you know it, fisikwo na akpuchi aka clock azụ na Igbo. Nwa afọ Igbo amụsịrị ike na-azazikwa Ibrahim Musa. Igbo ka e na-eme anyị ihe emela anyị eme. A na-ekwu na confusion nke dị adịdị too much. A na-achọkwa na anwụ na ga-esigwe reduce the confusion. Another people abụrụkwa another confusion na-abatakwa na Igbo. Ihe nne na-atụzi anyị ụtọ bụ nke ndị ọcha na-emebi na ihe na-agụzi anyị agụụ. Life niile ndị nna anyị bili omenala ndị Igbo enwere enwe arapụ ihe niile ọ na nji na-awọchị tata nwa afọ Igbo na-azazi Stephen Paul ifu nwa afọ Igbo ju aka afọ ya bụrụ Stephen bụrụ Paul ịma na ofu mkpụrụ afọ Igbo n'ime afọ ya mgbe na-ajụzi afọ ndị Igbo a na-azazi Stephen na-aza Paul ifu oge na afọ elu na mgbe ifu onye Igbo na-eju aka afọ ọsị na afọ ya bụ Ibrahim Ahmed just like ndị nka unu kwuru just now. Gwazie mụ na ọ bụ n'ime itie ndị a na outside the country fasị na afa bụ Ibrahim Mohammed ka eke sama na ya bụ onye Igbo ka ọ bụ anyị na-afọ etufu afa niile ebe eji wee mara anyị nọ ndị Igbo ka anyị bụ ihe nneba wa identity anyị na-afọ waste anyị na-afọ lose those things because of na achọ ka anyị bụrụ ndị ọcha ihe a bụkwa slavery mentality ka anyị ka nọ n'ime ya
ihe kwesịrị na-ebe na ga-esi wee gbochapụsị onwe na those confusion ndị ọcha tisila na-arụ anyị na-achọ na anyị aka na awọdodo osi na grip ya so hard omenala ndị our parents melu our forefathers melu nwozi nke kwala ya omume n'ime ya ihe niile awụrụ ihe na-awụpụ one side nọ nke ndị ọchazi taatị ga-afụzi nwafọ Igbo binite from ana Igbo nwa ozi ebe bụ holy land dị kwesịrị bụ holy land dị na ana Igbo nọ ada na-ejebe na Saudi Arabia bụ Mecca ọ na-ejebe na Jerusalem si na a na-achọ holy land ebe a sị na Igbo si bido na Aguleri that place now bụ ebe ndị Igbo kwesịrị ji wee meli holy place mana ije ebe a tụrụ ifu na-arapụga ebe a na the place dị sia very tattered n'anya enwere ike maintain nwe ya mana today nwafọ Igbo ga-spend millions of naira agba ticket apply for visa no na-eje Saudi Arabia. Can you imagine? Just like ndị Kinekili now. Check a full grown up men like this na azazi Ibrahim Muhammad. Na food ka ye anyị bụ n'Igbo na bịazi na-eme imitate. Agakpọ nke civilization agakpọ nke madness. Because ọ bụrụ na nka na-asị na madness, mad people everywhere. Kenu dike ihe bi ya. No wonder, because more man that na those people na rape gasi, those ụmụnwaanyị ndị Fulani bandit na rape gasi. Ana fa no sometimes na ajụ ụmụ na asị. Ọ na those bara atụtụ ime. Mana ọkịta ka na afra those people na tụta ime na ụmụ na fa mụkasị na fa eto ntesi nwayọ na repụtasị ofu na afọ Muslim ofa Igbo Muslim. Ka dị nte n'ụlọ anyị na-alakọla too much because ihe efu na-eme na in the next 10 years ụmụ Igbo ga-atọ n'ụkwato ụdị ihe efu na-eme n'ugwu Hausa ga-eme na Igbo in the next 10 years to come, because those people now before you know it na febe mụbụ ụmụ ka ndị Hausa amụsasị ya before you know 10 years time sef ịbata na Igbo ọbụna ndị Igbo moto ga-akazi everywhere sef ka anyị bi nte na ka anyị bụrụ na ya ka azụ